Enigo ozu otu onye ji okwu ya agba izu n'otu APGA bụ Chief Sylvester Anyaruo Eze Okenwa na Ngwurubie n'Umuchu nke dị na kansụl ime obodo Agụata. Ya bụ enimozu ahụ bụ nnọọ nke eniri n'ụzọ kwesịrị ekwesị dịka nna nke onye isi oche otu All Progressives Grand Alliance APGA n'ala anyị. Ya bụ nwoke onye dị afọ 71 bụ onye nke bụ Chief Eze Okenwa nagolu mmụọ, bụ onye nke ejikali eze udo wee mara, ma bụrụ onye nke enimozie dọtara ndị otu APGA dịgasị iche iche site n'ala anyị dum. Ọ bụkwazi nke enimozu dọtara ndị Igwe in Council n'Umuchu, tinyere ndị ụka Katọlik ma n'Umuchu ma n'Ọnịcha, ndị Ogbue na ndị ha na ya na-abụọ mekọrọ ihe n'ịchụnta ego, bụ ndị nke gbakọrọ iji wee kwanyere ya bụ nwa amadi hapụgoro ụwa ugbu ikpeazụ. Ngozi Obileri, onye nta akụkọ anyị, gara n'ebe ahụ wee kọrọ anyị etu mmemme a si gaa. N'okwu ya ngwa ngwa agbasara ụka ahụ akara onye nwụrụ anwụ na Holy Name Catholic Church nke dị n'Umuchu, onye odeakwụkwọ nke izuzugbe nke All Progressives Grand Alliance bụ Maazị Ibrahim Mani na osote onye isi nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị na North bụ Alhaji Abdullahi Mohammed chetere mbọ niile ya bụ nwoke lara mmụọ bụ Ezeudo gbara ịhụ na APGA na-eto ma na-aga n'ihu, ọ kachasị na mpaghara okpuru ọchịchị Onitsha South bụ ebe ọ nọrọ wee rụọ ọrụ. N'okwu nke ya ka odeakwụkwọ ọkpụtọrọkpụ nke gọọmenti Anambra steeti bụ Ọkammụta Solochukwu Lobelu kọwara na mgbe ya si obodo oyibo wee lọta na ya nụrụ nnọọ nnukwu ọrụ ya bụ nwoke lara mmụọ bụ Sly Eze Okenwa nke ukwu, kọwapụta na ya sonyere ndị niile na-akọ akụkọ ọgbụgba ama ihe ya bụ nwoke mere na nkwado otu ndọrọndọrọ ọchịchị ahụ, ma nọdụ ebe ahụ kpebie na ya bụ nwoke hụrụ nnọọ APGA n'anya nke ukwuu. O kelere gọvanọ Chukwuma Soludo maka icheta mbọ niile ya bụ nwoke gbara n'ịkwalite APGA site na inye otu nwa ya nwoke ahụ bụ Barrister Sly ọkwa kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche, ma nọrụkwa hụ na emere ka ọ bụrụ onye isi izuzugbe APGA n'ala Naịjirịa. Ngozi Obileri.